way my people, it don't happen again, it don't burst. Everywhere don't scatter, not be small thing, not be small matter. Make una carry una jokote sit that can't listen to this one. Only my ear no fit hear this one finish. I know say most of una know this man, Mathias Ezeaku Ejiofor. He don't scatter everywhere, oh my people. Everywhere don't scatter, not be small thing. Oh, he don't message Paul Chibo. Not be small thing, oh my people, and not be waiting. I go use my mouth to talk finish. Oh, I go leave on and make una watch the message when Mathias Ezeaku sent to Paul. Not be small thing. I know say some people go dey vex for me say, Madam Ami, boy, you don't still drop Mathias Ezeaku. You don't drop Mathias Ezeaku again. Wait till you see for Mathias Ezeaku body. Wait till you did this one. I beg go make una no vex. So as I dey across now so I go dey drop am. Make una take am like that to if una not like Mathias, make una not comment. People when like Mathias, make una follow up. Now so it just be as I dey across the 10. Now so I go dey drop am. Okay, my people, make una listen to Mathias Ezeaku Ejiofor. Achọrọ m ime ihe onyonyo a zigara nwanne anyị nwoke bụ Bro Paul Chigbo. Achọrọ m igbo ya nkịtị mana ọ bịazi mee ihe onyonyo na-emekwa. Anyị ndị be anyị si na onye na-egbu na-ekwu ọnụ ya. M wee sị ka m zaghachi nwanne anyị nwoke bụ Paul Chigbo okwu again. Nke a vidiyo 3 imegworo. M chọrọ ịzacha gị ha nche ofu kịta. Na mbụ Ezeaku Ejiofor jụrụ ajụjụ request which is my fundamental right maka ihe na-agwa m ịgwa m na onye abụrụ Paul Chigbo igosi m foto ya mpụtasị gị na m chọrọ ịfụ ya real and n'ime ebe ọ na-anọ then ị ga-edu m gaa ebe ọ na-anọ then ọ bụkwa na ị maghị ebe ọ na-anọ ịgwa m hoha na ịma ọkwa ebe ọ na-anọ. Very simple. A sị m unu Maazị Paul Chigbo, unu bụ ndị ụka na-emela emela akụ na Jizọs mere onye isi ọfụba ụzọ ma onye ngwụlọ ọ gaba ije. M wee sị n'udododo unu gosi m onye dara ngwụlọ ọkpụlụ isi fụlụ ụzọ n'ala Igbo ma ọ gala ije na m ga-enyekwuzi onye ahụ 1 million naira with a plot of land. Gị nwa Paul Chigbo ichi ya azụ bịa gwa m sị m na ọ bụrụ na egosi m na mama m kweta. Paul Chigbo echekwa na unu bụ ndị Kristian ekele m n'eziokwu ka unu ji eje. Ọ bụ n'eziokwu ka unu ji eje otu a si request ya nọrọkwa n'eziokwu gosi m ya mana ọ bụkwa na ịfụọ ikwuo n'eziokwu na ịfụọ. Nke a bụrụ vidio nke izizi. M wee jụọ gị Paul Chigbo, mụ na gị na-abụ kedu onye na-emeri nwanne ya na nke a? Onye na-ewin nwanne ya na nke a? Nke ịbụọ, ihe gbasara nwa Akatikristi Chisom nke tọgbọ n'ụlọ ọgwụ Eho Catholic Church St. Joseph Adazin Elekwasomp n'Obosi very close to United Primary School Mkpọ mụrụ nwa maka ego adịghị nwatakịrị mere operation n'ọnụ ọgwụ for getting to 2 months. M wee created awareness mgbe ọ gwa m na ya nwa Akatikristi St. Joseph, I was so angry. Now i wee pụta wee sị na Chisom anaghị anụ ihe na onye nwa ka eji wee rapụ ya n'ụlọ ọgwụ ebe ahụ. M wee jụọ gụ Bro Chigbo, eche m na-asị na charity begins at home. Okwu unu nwa bụ ndị ụka gwara Isai na Baịbụl sịrị anyị gbaghalụ nwanne anyị 70 times 70. Eyiwa na-agwa people mbọsị Christianity ga-egbu gị enye gị nke ga-aga before fada bịa na gị nụ ha na family gị ego gebe okwu asị ha na-asị when it comes for reality ha wala ọsọ. Unu gwara anyị na Baịbụl sisi anyị gbaghalụ mmadụ 70 times 70. M wee jụọ gị Bro Chigbo, Chisom omejogo papi ya 70 times 70. Chisom afụ omejogo papi ya 70 times 70. Unu gwakwala anyị sị anyị ọ bụrụ na ama gị ụla side a gị tọọ na side a ka ama gị nụ. M wee jụọ gị Paul Chigbo, kedu emezi na ụka ga-eji were maka na o mere isi ike rapịa na n'ụlọ ọgwụ maka na ọtụtara imi maka na di enweghị ego ịgbapụta ya n'ụlọ ọgwụ. M wee jụọ gị nwatakịrị nwoke a Chisom mụrụ kịta nwee nnukwu ego na-aza ka obi kụba na echi ọkwari unu nwa bụ ndị ụka bụ ihe gasị na Jizọs agọzie ya na Jizọs enye ya ego unu ewetebere ya quotation ka ọrụ bụ n'ụka wepụ na aka enwe n'ofe na oyere aka mmadụ. M wee jụọ ndị ahụ na-ezuzu na-ebugharị n'ụlọ ọgwụ nsị na mgba agbanata breki ọ bụrụ na ịbụghị member of Omenala bụzi eziokwu mmadụ jezi gị ụlọ ọgwụ enwunyu anya kịtịkpa wee lachaa gị imi n'ọnụ maka na eriela gị nụ.
ibu tobo onye ọcha lụrụ nkịta na bus ambulance nwee emergency nọmba na-ebu bus and ambulance wee were Jizọs nye gị na ọ ga-agwọgọ ya mbọsị ga-enwe breast cancer weta nnekwu bọsị ga-diagnose gị kidney failure bọsị ga-enwe accident gbajie ọkpa some of you kịta na-anụ onu m n'ụlọ ọgwụ ngwa kunie na banna ha Jizọs you must follow the due process eji treat ma onye Hausa ma onye Calabar ma onye China na wee jọgụ Bro Chigbo kedizi unu nwa na-ede comment na the comment section asị Bro Chigbo ride on. I was watching on the comment section ka m fụkana onye ya asị si rapa Ezeaku Ejiofor n'ihe ọ na-akụ enweghị isi na mbọsị mụrụ nke m nọ ndị chọọ ndị fada anyị na ndị parish anyị bịa gbapụta m ọkwa sọsọ ụmụ nwaanyị Igbo ụmụ nwaanyị ndị isi ojii bụ ihe na-amụọ nwa ha nọ 6 months 1 year n'ụlọ ọgwụ bọsị m jere Ebonyi steeti enwere nke nọgoro eyi ndị di ya tụwakwa ime n'ụlọ ọgwụ ihe anyị kwụrụ dade na Feta One Teaching Hospital Ebonyi steeti bụ 1.8 million naira cash. Ebonyi State Broadcasting Service covered the news. NTA covered the news on our page on social media. You know? Ma still ndị kajuru ebe a ka nkunji wee mee broadcasting me na EBBC oka aka na-ache Ebonyi State after 4 days Dave Umahi wee were almost 11 point something million je clear bill niile nọ na the hospital. The chief of welfare wee kpọọ m wee na-agwa m ihe na-eme si m ebe ka m si bi ụwa kenebe m si na ọ ga-adịrị m na ma practical done and dusted. Bishop nọ n'Ebonyi ahụ fada na ebe unu anọ ebe a na-akụ eri na-ekwu otu Bible now nke ahụ aga thirdly Bro Chigbo ị na-ekwu okwu na ndị ọcha kwụsịrị anyị igbu ejima na ndị ọcha kwụsịrị nke a ife atọ na ndị nna nna anyị gburu ejima Paul Chigbo ogugodo Bible ga mmadụ one ka ndị Philistines gburu mmadụ one ka ndị Babylon gburu mmadụ one ka Jizọs unu nyere ike ka ha jide the whole community gboo mmadụ one ka David gburu ogbugbu bụ ogbugbu na let me tell you ọ bụghị Jizọs sịrị sị kwụsị ejima ihe a bụ information ihe ka mmadụ na-alụ ọrụ mmadụ ibi ihe ịma ahụ onye ọzọ akụzieri gị onye nwa bụ the improvement of this world. Ndị ọcha nyere anyị information si egbuzi na ejima fine anyị nwa bụ ndị ojii nwekwara information anyị nyesi efa ọka nkụ ndị nna nna anyị bụ ihe chọpụtara ihe bụ mkpụrụ akwụ refine na mkpụrụ akwụ separate red oil separate oguru wee red oil si beni Malaysia wee fịa fụ na ụdị ha nwekwa ike ifebọ ha bịa were ya na be anyị ndị nna nna anyị nyekwa ha the information na-enwe ihe a na-akpọ gịnị palm tree Malaysia si na ya kịta abụọ ọgaranya so information is information. So Bro Chigbo ajụjụ m dị very simple gosi na m onye dala ngwụlọ kpụrụ isi gara ije n'ụgwọ n'aha Jizọs m enye gị 1 million with a plot of land o nwekwanụ gwana ndị mmadụ na Jizọs bụ wayo. Bro Chigbo ifere na-emedikwa gị na mnwa bụ Ezeaku Ejiofor bụ ihe na-edu memba unu bụ ndị ụka eji ụlọọgwụ ka ị chọrọ ka obi tọwa na-egodo ka ndị mmadụ si ewe iwe kịta na nwa Davido nwụrụ ifeanyị people na-ewiwe mana mnwa bụ Ezeaku na-afụ ya thousands every day ọ dịghị ka obi ga-adị mma ka ọmụnwezi obi ọjọọ obi amosu mgba nkịtị fanwụba jọs m nara ego na onwe ha. Why are we so wicked? Why? The whole Western world ihe na-azọ ndụ ebe a good governance mmadụ religions na wee gwawa ndị religion anyị zọwanụ ndụ unu ka unu gwana gọọmenti okwu ka ha zọwa ndụ na asị ya mba ha jiri na the book of Habakkuk na Isaiah ekwuona na ha ga-adị ndụ. Isaiah bụ afa nna gị Bro Chigbo chegharịkwa ahụ chegharịkwa ụmụ Igbo tetechee n'ụla gwa m unu jee ma akụgwa ụmụ Igbo tetechee na Igbo yutu tetechee n'ụla oge na-abịa mgbe ọ ga-abụ ịmaghị nwa akwa pastọ ma ọ fada pụta n'ilo maka ndị mmadụ ga-abụ ga-azụ ịma mmadụ ne kristi unu gbugoro na be anyị kịdị unu chọrọ ma m tụwa asị ngwaba ndị be anyị na Jizọs na-agwọ ya mana m nwere ha thousands n'ọfịs ha ncha na-anwụ mana m bụrụkwa onye a jee ụlọọgwụ follow the due process ọ dị mma nwe ndị mma ebuje agwa m na izo nke ọrebụ na onye a na nke ya agafego onye ahụ mechakwa ọnwụọ because of na o jiri ego ije n'oge unu achọ ka m join unu ihe unu na-eme ebe if you can beat us join we can never join you guys and we must beat you guys completely 100%. Fa ị ga-eji destroy unu bụ eziokwu okwu Chineke ndị oche wetahọla anyị Chukwu ọ ka ha gbuchiri anyị na slavery ka ha ji weta aha useless Jizọs wee gwa gị na Jizọs nwụ maka gị onye ọcha ga-anwụ maka gị ka ezi maka nna nna m na gị dị sure nwụrụ maka ndị ọcha in the name of slavery ka na-ekwu okwu ya na onye ọcha ga-anwụ maka gị hit a na-eme mrụ maka ọdịmma ndị Igbo agaghị abụ in vain. We must conquer.
We must deliver our people from the bondage. Ima mmadụ one dị ime, ụmụ nwaanyị Igbo one nwugo ọnụ n'afọ ime na Jizọs sị na ha ga-amụ ka nwaanyị Hibru. Nna nna ga-agwanugo gị okwu ahụ. Nna nna ga-ekpenugo ekpe nwere ebe nwere arụsị dị n'ala Igbo ndị nna nna gị dowere si nọ na-enye ego. Ịma na ndị ụka bido ritualist na-ekwu okwu ya. Mgbe mmadụ resi go live oil si gị jee wụọ ya na ngwaahịa gị ga-agawa n'ihu ọ ritualist ka ọ bụ na ịmahụ. Mgbe mmadụ nye ego live oil ma mmiri si gị jee wụọ ya na business gị ya agaba n'ilu ritualist ka ọ bụ. Ọgwụ ego ka ọ bụ na ịmahụ maka ọ bụ ihe na-enye ego. Ihe na-enye ego no the whole world productivity. Creating new ideology to improve the world. Ego golokita Toyota car 2075 a design again. Kenda design area, ndocha design area ụmụ ha ga-amụ in future. Has seen a production of the gearbox, engine, tie rod, flywheel, will create job opportunities. Then their children could not be able to come and die in Mediterranean in order to try to come to Africa to survive. Now, gị nwa bụ mmadụ ifu na ihe a bụ ihe ndị Igbo mekwalụ ha create job opportunities ma ofe nsala anyị na-erita job opportunities ofe ọgbọla anyị na-erita job opportunities ndị Igbo create ofe onugbo job opportunities ịma mmadụ ndị Igbo nyere ọlụ taa ofe ọgbọnọ mụ na gị na-erita ịma how many people nọ into restaurant business onye o megoro billionaire today ka ndị create ofe ọgbọnọ our ancestors ha create ya raw from ujulu ha taa ewepụta okpokpo agba ya na anwụ ọkpọ a process gị dị oburu ofe. This is creativity. To tackle, to battle this world, to remove poverty on this planet Earth. It comes from through natural sense of reasoning. Mgbe ị nyere mmadụ chaplet ya jee gọọ chaplet ya kpee 10 decades ka o nwee protection ka o nwee prosperity. All ritualist. Ọgwụ ego ka maka that is not the normal procedure to have protection. Protection comes through avoiding something that can cause damages in future. Inwe ezigbo zi dozie ya ọdịmma itinye speed limit monitoring camera addition na moto niile na-agba na be nna gị dị standard enwe ọkụ nwee ụzọ nwee ọrụ maka ọrụ bụ the greatest thing na reduce crime n'obodo. Like amount of police in every junction ọ bụ na ọrụ adọrọ youth ga na commit crime mana when the youth are abusing now there will be peace in the society. Bro Paul Chigbo ị na-akọ onye nwe gị Jizọs onye nwe gị na-ebe nne gị mụrụ gị nye gị ala onye Igbo onye ọcha enyelo gị ala. Bro Paul Chigbo itinye visa America ta enye gị visa ka nyọ itinye visa iji Israel ta Israel nye gị visa ka nyọ nye gị ozugbo. Why are you fooling people? Onye nwe gị Jizọs nwe gị na-ebe anyị nwe gị ife nwe gị bụ amadi ọha arọbụ na-agụ nwe gị nụ ọ ndị a bụ ndị mere gị dị ndụ Okafọ na Okeke Chigbo nna anyị Chigbo bụ ihe nyere gị ndụ ọbara Chigbo ka ji dị ndụ. Respect your ancestors, worship them, through them glorify the name of the Creator Chukwu Okike Abịama.